Otu Women of Patience and Help Organization bụ nke nọrọ nso a wee chịkọba ọgbakọ eji wee na-akwalite ọnọdụ ụmụnwaanyị nakwazi ndị ntorobịa n'Awka. Ya bụ ihe mmemme bụ nke ebumnobi ya bụ iweta ọnọdụ mgbanwetara atọ nyegara ụmụnwaanyị nakwazi ndị ntorobịa iji wee mụta ọrụ aka dị iche iche na odudu ya nakwazi ụzọ ha ga-esi wee na-achụta ego wee nọrọ n'onwe ha wee na-achụta ihe afọ na-eri. Blessing Denix bụ onye nke ga-wetara anyị akụkọ etu o si wee gaa. Mmemme ahụ nke were ọnọdụ na ọkammụta Dora akụnyere Women Development Center nke dị n'Awka bụ nke kpọtara ndị oji okwu ha Agbaizu nke gụnyere osote onye okwupụta okwu nke ụlọ omeiwu Anambra steeti bụ Honorable Chukwuma Okoye, onye nọchiri anya ya bụ Honorable Ume Ọnụọra, nakwa onye kọmishọna na-ahụ maka mmụta bụ ọkammụta Ngozi Chumude, ebe emetụgasịrị aka na ya bụ nkụzi summit nakwa youth program gụnyere mmepe obodo, ka esi enweta ego nakwa ahụike. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ, onye osote onye isi n'ụlọ omeiwu Anambra steeti bụ Honorable Okoye kwuru na ụmụ nwaanyị gbaa mba gburugburu bụ ndị eji okwu ha Agbaizu n'ụwa, ma kọwapụta na ọ bụrụ sọnsọ mma mana ha makwara ihe, dịkwa uchu n'ọrụ, bụrụkwa ndị na-enete anya nakwa ndị na-akwadokwa ezinụlọ ha. Onye bụ onye chairman na mmemme ahụ bụ Chief Ngozika Agudozi kwuru na oge aga na mgba n'ahụ ụmụ nwaanyị dịka nwaanyị a na-anụta maọbụ ndị a na-emegbu emegbu, ma kọwaa na imirikiti ụmụ nwaanyị bụ ndị megoro ihe pụrụ iche n'ebe dịgasị iche iche. N'okwu nnọọ ya ka onye ji ọkwa founder nke otu ahụ bụ Lady Adaeze Nwokoye kọwara na otu ahụ bụ otu nọrọ onwe ya nke gbadoro ụkwụ na inyere ụmụ nwaanyị aka, ịkụziri ha makwa inyekwa ndị ihe na-atụ n'ọnụ aka n'obodo a. Ka ọ na-ekwu okwu ka emechara ya bụ mmemme ahụ, ka onye Rejan nke Nri bụ Prince Ikenna onye nsọ kwuru na mmemme ahụ abụrụ ọsọ nsọ iji wee too, ma ọ bụzikwa ihe ga-enyere ha aka n'iji gbakọta obodo niile makwa weta ọrụ mmepe n'obodo a, inyefe onyinye nkwanye ùgwù nyegara ndị eji okwu ha Agbaizu nakwa ike ihe ahụike n'efu bụ ihe pụtagasịrị ihe na mmemme ahụ. Site n'Awka, aha m bụ Blessing Dennis maka akụkọ ụwa ABS.